You're welcome to Access Igbo, the platform where we learn how to communicate in Igbo. My name is Chamaka Zubinge, and we believe that speaking Igbo is easy and not difficult, and we have fun ways of learning how to speak Igbo. Last year Christmas, we learned this song. Anyị ga-eje hụ eze amụrụ ọhụrụ jee hụ eze nwa onye na onye nwanne m ga-edu m uje. I hope you learned that song. Okay, so this year, December 2022, we're going to learn another Christmas song. It's very simple and beautiful. Just listen up, okay? So I'll sing the song from the beginning to the end, and I'll break it down. Is that okay? Okay, let's go. Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. Ebe a mụrụ onye nzọpụta n'ụwa. Ebe a mụrụ onye nzọpụta n'ụwa. Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. Ebe a mụrụ onye nzọpụta nke ụwa. Ebe a mụrụ onye nzọpụta n'ụwa. Okay, so it's a very simple song. If you had watched my demonstration, you could be able to interpret what the song is all about. Anyways, in one of our videos, we've done Kpakpando. We said Kpakpando is star, okay? So it's like saying the people that follow the star to go see the baby in the manger. So like when the shepherds were going to the manger to see the baby. So it's like the star in the sky. Kpakpando n'elu, the stars in the sky. Kpakpando n'elu, we ga-esoro ya na-aga. We will all follow it, you know. So that's what it means. The first line is repeated twice, second line is repeated twice. So that's why it appears to look longer. Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. The star up in the sky, we will all follow it. So you repeat that line twice. And then the second line is Ebe a mụrụ, where they gave birth. Onye nzọpụta n'ụwa, the savior of the whole world. So the people are going to the manger to visit the savior of the world. Ebe a mụrụ, where they gave birth. Onye nzọpụta n'ụwa, the savior of the world. Ebe a mụrụ onye nzọpụta n'ụwa. This line is also repeated twice. So that's why it's kind of appears to be longer, but it's just a very simple two-line, beautiful Christmas song. Let's take it one more time. Are you with me? Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. Kpakpando n'elu anyị ga-esoro ya na-aga. Ebe a mụrụ onye nzọpụta nke ụwa. Ebe a mụrụ onye nzọpụta n'ụwa. Okay, so I want you to learn this song, share it with your friends, like our videos, and subscribe to our channel to know when we release the next video or the next course. All right, we wish you a very beautiful Christmas celebration this year. Ke mesian in the banye, mamanu.